Ụmụnne m na ụmụnna m ele ọtọ n'ụrụ ọ na-ehwekwa echi ọ nwanne ọnụ nwanyị nwanyị mba nnọọ awụchasịala nụ m eye ụmụnne m ụwa na nọ n'ime ya o nwere ụtọ ọrụ ihe ọbụla ị na-eme mee ka ịshọ na ihe ahụ akpọlite gị n'ụkụtụ kwesịrị ka ime ya akpọlite gị n'abalị kwesịrị ka ime ya ihe ụwawo nṅomi ihe m na-eji m nọ m buru ya ka ufu bịa ngala gbotewa ya ọwụkwa na-akpọ ka gbawara m kama ọ ka ụmụnne anyị were ihe mega ebe dị iche iche were mụrụ akụ ọ mmadụ na-akụziri ibe ya ihe anụ m otu nwanne anyị nwaanyị akpọ m na fon si m nwaanyị mba nnọọ mza ya sị m lederele ya akụkọ n'ugbo ene na m nwere akụkọ n'ugbo towara ya ụmụnne na-enwe ebe eshi meluo na ụnụ mee ka ya mara na ụnụ ụta anya ụta na gị wee ya dịka nwanne ṅụ na gị wee ya dịka otu nne ṅụ ọ sị m ya alụọla di na mgbe di ya matara ya na ọ gara straight to the point gwawa na o teele ya hụwara ya n'ihi na mgbe ya na ada nne ya nọ na o teele ya hụwara ya na ya laikiri na ọ dị hard working na ya na-ahụ ya ka ọ na-ebu mmiri na ọ na-agba mmiri mgbe ahụ ebe ada na-ebi na ha enweghị mmiri na ha na-aga outside agba mmiri na ya na-agba mmiri steady ọzọ ị ga-ahụ ya agawala ahịa so na ya na-ahụ ya na ya na-ekwu ya kpasịrịkwala ya nkata ya jụọla ya ajụjụ bete o nwere ike ọ ga-echetezi ya si esi na echetara ya gwa esi na ya laikiri ya enweghị nini dị bịa gbawa olu ọ bịa west wa time na ya laikiri ya ruo n'ọlụlụ ya elee ya wụ young man ọ dị full of life ya si oke ka ya nyeta ya a chance ka ya mara nụ ma ya ga-ekwe na ọ bụ n'otu n'ugbo na-eko awụta na-eche alụ nwaanyị na ngwa na ọka ya mara na ya nụ small ka ha mara tụkwa n'onwe ha ọ wụta ha ship ha na relationship ya ekwere ha emewe enyi na ọwa enyi nụ ntara ka ha nọ n'ime ya na ihe ọ yiri ya na ọ naanị 5 months o propose marriage bịa hụ ada nne ya because o nwere nke ọ na-eme ọ gbachiri ike nwoke ya makwanụ na ya ma biznes ọ na-eme ya dị mbụ mara before bịa wetu ha ọ bịakwutezi ada nne ya bịa gwa ya na ya laikiri nwanne ya nwaanyị nọ na ya ga-alaiki ịlụ ya ada nne ya jụọ ya sị o kwerele na nwanne ya nwaanyị ya si ya si na ya akpala ada nne ya so ngwanụ mgbe ọbụla ha o jikere na ka mara otu a ga-esi laa ụlọ na ịlụ ụlọ mbụ a ga-ala na ọ ya na nwanne ya nwaanyị ga-eso ala ka ọ ga-eji nye nne na nna ya na village ebido gbarịwa ihe gbasara alụmdi ya na di ya gbaa nkwụ mana ha emeghụ wedin ya ekwu okwu wedin ọsị ya hapụ gawada awa na ihe na ọ na-eri ego na wedin ọ woloro ọhụrụ na agba nkwụ na ala Igbo na alụchana nwaanyị ya so oke nsogbu anụ ya wụ na onye na-enye nsogbu na ọ wụta ya na di ya shiri lụọ alapụrụ dịka di na nwunye na nwaanyị mba nnọọ mza na ụlọ di ya batara na famili di ya batara na nne di ya eji anya ahụ ya ụmụnne di ya abụọ ejighị anya ahụ ya na ha ejighị anya ahụ ya na ha kpọgidere ya ugwo kpọọ egwu nkịta kpụrụchi aga ịgwa ya okwu ha na-agwa ya okwu ka ya wee ohu nwanne ha nwoke gara aga gbata na the neighboring village ya nakwa edi n'ihi na ya nwere nsọpụrụ ebe ọ bara ụba ya nakwa edi so na ha niile tochara olewu na onwe onye okwu ruru ya na ya abụọ ha egwacha ya okwetara ya mma ya gakọra di ya bịa ọsọ ya tụpụrụla ha ọnụ nọ ihe ọ na-ekwu ya na-elekwanụ di ya eme ya expect ka ọ gakwa na ọbụrụgodo nwanne ya nwaanyị na-enye ya headache ka ọ kọshọn nọ egwa ya na ya na-eke hụta na ishagwa nwunye ukwu na di ya naghị eme ihe di ya na-emewe ya hapụkwana ya hafụ ga eme ya ignore ya bụ ya were 5 o'clock bido gbagba mmiri the whole family members ihe niile lọtara Christmas n'ụlọ ha ga-use ibido na-agba mmiri ya gbajuo 1 drum ọ ya ka nwanne di ya nụtara bupụtaziri akwa ya bido ịsa the last mmiri ya gawara ịgbata before ya na-elole mmiri nọ ntara nna drum agbala half o ji asa ya na-asa ya na-awụfu ya gwawa ya sị na akwa na ọsaga n'ụlọ ekwesịghị ịsa ya n'ụlọ na ihe ọ na-eme otu ugbo ya ka ikpeazụ ya gaga o bute dị akwa kama ya erute na mmiri ya enyere ya aka asa dị akwa dị ya nwekwara ka ya na di ya chọrọ ịsa ha asacha akwa n'ime mmiri buruzie elu ọ mara na mmiri na-eshi na mmiri bịa gbasa n'ụlọ na ọ gaghị awa west na broda ga-enid mmiri ya na famili ya wụ diọkpara di ya na ụmụ ya abụọ na nwunye buru ibu wee ụmụ abụọ ka ọmụ ka ha dịkwa n'obere na enweghị much ya megada woman expect besides ọ nwunye ka diọkpara ya nwere respect for all of them onye gwaga ihe na ugbo ewu ka di ya toro direct na ọlụbeghị di ya gwawa ya sị na ntị na ọ na-ibute akwa ka ha buru ega mmiri kama ya nyere ya ka sasha na di ekwe nwere ka akwa ya di ya chọrọ ịsa mmiri na ha sasha ha eburuzi akwa lowa marazị na mmiri na-agbatara from iyi na aga emetụ ya ka na ọfọ onye ọbụla ọ gwawa ya sọrọ ka ara na-agba ya na ọrụ gị shia de ya mma na ọrụ ka ya nwere mental
ya nọrọ nga lekiri ya gbazie nkịtị kpebie n'obi na ọ chọzi iwụfuchazide mmiri na ọ wụfucha no problem ya ejiri nnọọ nwayọ saa ahụ banye n'ime ụlọ gaa na-ezuru ike. Nga anọ ntara ka ya nọ nne di ya gara ga bịa jụọ ya sị ọwụ mkpụrụ ugboro mmiri ole na ya gara ka ya bịara nga bịa gbotoro ka nwaanyị izugbuke ma isi apụta. Ọwụ ugboro ole mmiri ole ọ gbara nga ka ọ bịara nga ga gbotoro na ịga ka ọjọọ sọrọ mụọ nwa ọhụrụ ma enwe eke mere na ya bikocha ebe a zuzulie ebilite bịa ga ahịa ya gwawa ya sị mma na otu ọ na-eshi agwakwana ya okwu na ya like ya na ọnwụghị ya nne di ya ekwughị wege ya iwe kama ọ na di ya nọ di ya okwu a na-ada ihe a nwoke ya hapụrụ n'elu bed as early as 5 o'clock ọ jụọ sị lebịa na-aga ya sị ya na ụmụ agbọbịa vileji ha na enwere abụọ ya metụrụ ndị a na-agbọ ihe ụlọ mmiri na ya gwara ha na ha gawa ha kpọ ya na ọrụkọ ha kpọga aka na geeti ya pụtakwa di ya ha oke ya pụwa gakwa na ya wụrụ those young ladies ha bupụtara rọba ha ji agba mmiri ya esoro ha bido gbawa dị mmiri. Nwaanyị mba nọ di ya nọ di ya mmanya agwa ya ihe niile ahụ ọ gwara ya di ya ekwughị okwu. Nwaanyị mba nọ nza mana ọwụ gị na m ga-asị for 1 year ya na di ya nọrọ ha amụghị nwa na gịnị mere ọ ha agaghị ụlọ ọgwụ na truly na ha gara ụlọ ọgwụ the first 3 months ha gara ya na di ya lụrụ ha gara ụlọ ọgwụ. Ihe ahụ result kwuru na that one wụ ihe o kwuru after ha gara 6 months later na ihe result kwuru result ọsị gịnị mmiri mgbadi ya agbagoteghị enough ịtụ nwaanyị ime na ọ ga-abịa nawa treatment ọ ya nwee mgbọrọgwụ shi ike na ya ọ trọstụrụ na ya nara treatment boost ya na o treat onwe ya ọfụma by God's grace na ọ ga-adị mma na di ya na ha aṅụkwala ihe niile a na-aṅụ aṅụ ọ gbachara ọgba ọgwụ oyibo ọ na-ana treatment niile mana isi apụta ka ha ga-ashahara after 3 months the man asị kama the thing ga-adị mma na o reduce ha kwere na what is going on na gịnị ka ọgwụgwọ ọgwụ ya edere ya yes na ya ṅụọ ọgwụ edere na nwaanyị mba nọ na aka nọ na that treatment ha ya na di ya ka na-aṅụ ọgwụ ahụ that year ha lawara Christmas nne di ya gwara ihe niile ọ gwara ya ha kparịcha ya onye ọbụla focha ya tere ya mma nne di n'ihu di ya ka nne di na-agwa ya na ọwụ mkpụrụ ugboro mmiri ole na ya gara gba ka ya bịa gbotoro nga na ka izu ogbu ga-ewili isi apụta nọ n'ihu di ka nne di gwaga ya na ọwụ ụzọ mkpụrụ mmiri ole na ya gbara pete bịa wee na roba ọhịa bịara ngala gbotoro ka izu ogbu ga-wali isi apụta na ọwụ mkpụrụ mmiri ole na ọ gbara wee na roba ka ya bịara nga abịa gbotoro ka ya jọsụrụ mụọ nwa ọhụrụ ma ya nwe eke mere na ya biko shi nga abilite na ebe ọ bịakwure na ewe bịakwure na ọ na nwa nwoke gere ntị n'olu na ọ na-ịlụ okposhi osisi efu na-anwa ihe na-aza eme mkpọrọ n'ihu di ya ka ihe ukwu a niile daga n'ihe ọnụ mmanya di ya nwa mgbe ọ sị mmanya kwụsị ihe ahụ ị na-ekwu alaike m ihe igwe gị nwunye m okwughị ya eme ntị ka o rute n'abalị ya onye ọbụla lakpuchara ya jụwa di ya sị ihe a mmanya gwaga ya na ọwa ọnụghị ya ka ọwụ na ọ gaghị agwali mmanya sị mmanya gwazina nwunye nwoke ahụ di ya gwa ya sị na ode nwekwara na enyi dị na ihe eji mara ndị agadi nwaanyị na ọka dị free na ekwuru wena na ọ gbasara ya ụtọ nọ na-enwe ihe ọma na ọ ga na-ekwu na ọwa agadi nwaanyị na ya wepụrụ nwaanyị ahụ anya in fact ya elegide di ya gba nkịtị. Na nwaanyị mba nọ nza ọ ya ka ụbọchị ka echi ahụ gaa o ruo the next day because of yesterday ya gbara mmiri wee na ya bịa nwe body pains because ya gbara mmiri buru ibu ya bịa na-enwe body pains nwanne di ya ha bịa kụwara ha aka na room ya na di ya ebe 6:30 di ya sọ onye ya sọ ya di ya bịa ụzọ ya maka n'elu bed ọ gwawa ya sele ihe nwunye ya ka nwakpụrụ n'elu bed emeka na gịnị ihe otu ga-etụkwata ihe ahụ otu ga kemgbe 1 year and alụ batara here ọ na-etute ọ within this time ọ ga-eji ga gbata mmiri ọhụụ na mmiri anụ ọ ka nwakpụrụ nga aha na ka ọkụkọ yi na-akwa asifo ọmahenaza akwa ịkpọ ọkụkọ n'afọ si ya biko shi nga zupụta bịa ga-agba mmiri di ya nọrọ nga-asị gbawa ese nna ya na wawa ihe ga-ejiwa ya ekwunu ya na-ele di ya anya na mmadụ kparịrị nwunye na ya ekpu ka ya wekuku wa akwa wali ya afọ ya ma ihe na-aza ịkpọ akwa na ihe kwuru n'ihu ntị di ya ọ na-asa ọ na-agwa ya gwa nwanne sọ ihe ọ ga-eji nwa ya ekwu di ya lọghachitasị ya na ha sawa mmiri wu mkpa ha lem ga-eji shike ama na ya gbalị ala ji shike agodo obodo ole ka ị gbatara were ha dị ya elegide di sọkwa na ihe nwanne ya nwaanyị kwuru ya sị agwa ya gwala na ya hapụga ndị a biko na ya hapụga dis people ya soke ya ebilie ga buru rọba ga gba mmiri ya gbagara mmiri dade gba 7 ka ya gbakwara 7 ọgbacha o bupụta ha kwa bafụ ja bido bupụta ha kwa akwa ọ na-asa mmiri ya ghọta truly na ọ gha ya ọnụ ya gwa die si na ole anya December nọ kemgbe 6 days ha lọtara ha na ha gala 1 week ka ya gakwa nga eleta ụmụnna ya
ga-eletakwana nne na nna ya letakwana ụmụnne na ọ Krismas ka agbaga. Di ya sị hai nna ya ngwa ka ya na esoro lekwesị ka nwanne di ya ntara ke di ya toro direct ka na-enye ya rọkọ pụta jesi ọsị ọ gacha ebe na ọsị ya gacha ebe like ahapụ ya ugbo ọ gawa gị hụ ụmụnna ya na o rute ebe ahụ ka guzorokwe stret enweghịrị ka afọ ime nwe obere nwa ogbeloge na ọta ka alụrụ ya na omekwa ihere nwekwa ihere na ndụ ya na ahapụ ugbo ya rụrụ n'ote ọrụ okpochi ote ọrụ tek figo ya rụ aga lụrụ ya enwebeghị ihe chenjiri na ndụ ya enwe afọ ime ma ọfọzikwe nwa ahapụ ya ọgawaga a na-ekelechekwa niile orela na-eji hụ nwa ikpe hụ nwa ịrụkwana ha ime na tfia ya na azụ gbara ya na onwe shem na ya biko lekwa ala na oru ọwụrụ mmiri ya gaghị agba mmiri bịa shie nri ya nọrọ nga si ya na ya fili na ọma ihe na ọ dị stupid wit iwe ka ejiri gwa ya na ya efiliri na ọma ihe mana ọ maghị ihe ọya ka nwanne di ya ntara sọ ya maka ọya ka ya gwagwa ya kwa fetapụ akala anya gị n'okpo ya agbagwara ya dị aka ntị kama di ya ga-abara nwanne ya nwaanyị mba lee ihe mgbe ị nọ na-akọ nwunye ya ọnụ nwa na ọya ka ọ na-amụrụ nwa aka ntị ya gbagwara nwanne di ya ka di ya nọrọ ga-agba ya nwa aka ntị steeti fepụrụ ya na akala anya nwa ya akala anya nwa ya na nwa ya ebe ọ dara ụda ka ọ mara aka ntị ọgwa ya ọbịa ha bịa kọmplen ọrụ ya na ọ chọrọ iti gị ọgbaghara n'ekiti na ọwụ ha otu ebe a dị peaceful mgbe ọ batara ebe a na ọwụ ya kwa ya gwala na onye na-ekwu ọka onye chọrọ ikwu ọka kwuru o tere ya mma na ọka anaghị apịa ihe na ka ọ chọrọ ime ya eme ka ọ na-achọghị ime ya sọ na-emegide nwe onye kụrụ ya na-ele ihe ọ ga-eji nwanne ya toro eto akọ ya na ọwụ ọ dere ya nwere kọshọn mere onye ihe ọpọchuniti kọshọn ya ọ gbagwara ya aka ntị ahụ for what ya nọrọ nga baa n'ime ụlọ begebegebe ụmụnna ya ọwụ ya gashi ya ga nụrụ n'elu bed so ngwa na o ruole steji abago ugbo ha were eriri bekee pụta ya mgbakpụrụ n'elu bed doro di ya a na-akpa nne di emechagara bịa na azụ ya azụ n'ugbo ka ya ma na azụ ya azụ na ọwụ eholu nwa ya wụ onye chọrọ ịzụ ya nne na nna ya na-azụghị ọfụma chọrọ ịzụ ya chọrọ ịkọrekt ya ọ magwara ya akalanya na otu ole na ọ bịara n'ụlọ ihe abịa iri sọsọrị kwụrụ ọnụ kwụghị n'ego nwa ya kwụrụ ọnụ kwụghị n'ego nwa ya akwa ka gbara n'ime ajọ ọnwa mgbe ike ya pụtara n'ime ajọ ọsọ isi ọma mmemme ata mmanụ were ọgwụ okpochi na nwa ya nwaanyị ka ọ mara akalanya na ọwụ nwa ya mụrụ ka ọ mara akalanya ifu ndị na onwe isi apụtara ụtọ ọnụgbo na ọwụ anyị anụ elu ọwụ ha anụ ala enwede onye maka ọwa wụrụ nwoke wụrụ nwa nwoke ya mabeda nwaanyị mba nnọọ ihe a niile sụga n'ihu di ya nọrọ nga anụnụ kpaka kpara fon bido mee ka omega kọl pụwa hapụga ya na nne di na ihe nne di ya gwaga ya elekere nne di ya gba nkịtị ya ekwu ha okwu ya gwa di ya si na agbacha na krismas na ha lọtara kemgbe a lọtara bifo krismas na agbachakwala na krismas na ọ kpọpụ ya ebe a na ọ bụrụ na ọ kpọpụghị ebe a na ya ga-alawa n'ụlọ nne na nna ya and na ọ ga-awụ the end of this marriage di ya si ya waya ji ekwukwe n'ote na waya jikwere ekwukwe n'ote na ya dịwakwala trọbụ nsogbu na ya nyewekwele nsogbu na ya gbawashikwala ya isi na ngwa na o jikere na ha laghachi na ụlọ ihe ọ chọrọ ya paaki ya nwee ihe otu a ka ha shiri laghachi back to city nwaanyị mba nnọọ nza na ya nọ na n'ime marriage kemgbe krismas ahụ that year 2 years ago ruo krismas last year because of mkparị ga-apụta n'ime ihe ilolu ya na alụ because lọtawa ụlọ bịa were ihe ọpụta tu ha ihe ahụtaziri lowu ụlọ owu bịa ilekweshiriri bịa ka afọ barịrị ya gwa die na ya anaghị alaga ma ọ bụrụ na ọ tụghị ime na o triti onwe ya na ya rie ime ha lawa na ọwụ fọt ya ndị ọ dị awe na every time ọ na-ama furofuru ikpoga ebe ndị ga-akwa ya emo na ihe na-awụghị fọt ya di ya gwa ya na kwa mana ya na like every Christmas ya la ngwa na ọ na ọchọghị la ọ nọrọ ka ya lawa ya file na di na okwu egwu ọmanye na moto bụ ngwongwo ọ lakịrị krismas ọ lakịrị la krismas ya lawa ọ lara ole kọlụ na-abịa aghara aghara nne di na-akpụ ya ụmụ nne di na-akpụ ya nakwa akpụ ya okpukpo o kpogidere ya gwa ya santi na ya ga nọ ga-alụrụ n'ụdị hapụghị ya aka na ya alụdala alọ ihe ofe oziri igbo owu ịmụ nwa of which mgbe na-adịghị anya na Chineke nna ga-emezu ya na o ji chikwere ike ga-alụọ ka o foziere ya ịmụ nwa na ole ihe wụ dịka problem wụ ihe ka na ọwụ ya mụrụ ya nweta ya na eshiri leti na ya lohụ krismas ya lohụ krismas ele ekewe mandet ya na elewe ya elewe na ọwa mahụ ụzọ mmiri ole ya elewe bịa gbawara na ya mmiri ote ya na gbara ka o were na-asachịrị akwa ọwa mahụ ụzọ mmiri ka ọwụọ ma hụbeghị nwa agbọbịa na alụbedi gbapụrụ nne na nna ya bohol gbapụ bohol n'ụlọ ha dị ya ejiri wee gwa ya ihe ahụ ọ chọrọ na gbanyụọ fonu na ntị na nwaanyị mba nnọọ nza na ọgwụla di ya nọcha na krismas ihe a mega Disemba gara aga di ya elule nlọta di ya na alọta Jenụwarị 18th nwanne di ya na
abịa unannounced ọ gwadoghị ya na di ya na ya na-abịa just buo ngwa buru akpa tụkwara akpa o bu na m ga-ama that na ọ bịara o meriri war ọ bịara till mission ya ha dị achieved o buru akpa na bịa nwanne nwoke ajụsị ale nweta o si bịakwanụ ọ gwaghị ya n'ile otu o si bịawa nọ n'ụlọ ọkwa na ọ bịara ugbu a sị na ya na nwunye ya mere travel there's omenwe ya aspect ike denwe na hotel bịa kwa ụgwọ na na-eshota ha gị ije ọkwa mana na-eshota ha gị ije ọgwụ sị na ya bịala na-abịa ya ọ nọkwa ya na-enwere ihe anọ dị a na ya biko pụtara n'ụzọ ọ gafere nwanne nwoke head was straight to kitchen gaga ekuru nri na-eri ekele ya ọ tụpụrụ ya ọnụ ọ ya ka o riwekwere nri ntara richaa nwaanyị mba nnọọ nza ya nọrọ nga buru oche nọrọ ọdụ palie remote change station television program ya elega otiga ọzọ cross ụkwe ya mara na ihe ya gwara na Christmas mgbe o kpere na fon na December gara aga na ọ wụ revenge ya ka ọ bịara ya gba ya nkịtị nwanne ya nwoke ebilitere gawa ọrụ wụkwanụ di ya agawa ọrụ ya nwakwanụ ebe ya na-ama na-eji ya sị ka ya sapụ mkpụrụ akwa ole before meji ụlọ before gawa na ya na-apụkarị late na ọ steji ihe ka ya nọ n'ilu ozugbo nwanne nwoke pụrụ nwanne di eshere na akwa si ya ọ ya nwa ka ya lechara anya si ya lụgodo the first ma ọ fọzie ọ ya nwa ka o lechara anya si ya lụgodo the first ma ọ fọzie m nwa because na ya nọ n'ụlọ nwanne nwoke ya filie na ya bịa nọ na ya na-atọfuru ichi na ya kpachara anya bịa ka ya gwa ya dat ya nwakwara ike ịbịakwute ebe ahụ nọ bịa discipline kwa ọnụ ya welitere sị ya antị elekwere akala anya gị n'ugwu na onye a na-ekwu okwu ya dị 43 years old o retapụrụ ya na akala anya gị n'ugwu fetapụ ha ya akala anya ka ọzọ gị n'ugwu ya nọrọ nga nụ ya nkwa gbakega gbere fon ya gbabaga na bedroom ya na di ya gbachie ebe ahụ chize ebe a kpọwazie di ya na fon na-akọrọ di ya ihe mere na di ya nwanyị na moto gbara lewa mana before di ya na-elole ya gara ga were result fertility result di ya mere ebe steeti ya categorically clear na ọ ga-atụwalifo nwaanyị ime ekwuo pesentị ihe ya mmiri mgba ya nọ na ọ gbagodoru the two result na ebe a ya ewere ya pịa ya tige na akpa ya handba jide pịa ya ọfụma tige ebe mmadụ na-aga anapụtali ya na ya rege ngara ya na gene ya that small pocket of gene ga ya pịara tige na ọ bụ evidence ya nwanne nwoke nwekwanụ di ya agarala lo ya many expect ka ọ jụọ nwanne ya nwaanyị si ishi nnọọ ebe ibi bịawa n'ụlọ mbịa bịa ka nwaanyị eme ihe for what na ihe gịnị ihe o mere na-enwe ike report ya na-eme di expect ka ọ jụọ the necessary question di ya jụ nwanne ya nwaanyị tatin ihe di ya mehodoro gwawazie nwanne nwaanyị si akwa ya arịọrịa mgbe okwu a dara akwa ya arịọrịa na ọ na-egwere ya na ọ gbaghara bee na-ele ihe ọ ga-eji na bịa akọ na nwanne nwunye ihe na ọ dị sem nsogbu anọ tọọ ha jụwa ha so na mgbe okwu a dara na December na obi adịkwa ya mma ihe ọ gwara nwanne ya like damiso ya kụga na nwanne ya ọnụ di na ya kụga na nwanne ya ọnụ di na ọ bụrụ na ya bịa ha bịa lụga ya ebe buga ya ụmụnna ya nọ na iko nwanne ya ọnụ di ya nọrọ nga gwawa di ya n'ihu nwanne ya nwaanyị si ya sị na ya ghọtara ọfụma na o si n'ezinụlọ hụrụ onwe ha n'anya na ha hụrụ onwe ha n'anya no doubt mana mistake ha mere wụ mgbe ha hụrụ onwe ha n'anya n'ụdị a ha ekwesịghị ịga na another family ga-kpọbata mmadụ name of marriage n'ihi na the love will not extend to that lady na ole ihe ọjọọ ya mere na every time ụmụnne na mma ga-anọ na-afụbara ya na o nwekwara ike ịgwagwa ha dat na ọ ya nwa ka o si naga na result olu ọgwa gara na doctors ọ ga-atọwalifụ nwaanyị ime nwanne nwaanyị akụja ihu ya adrọpụ ya ele nwanne nwoke anya lee ya anya lee nwanne nwoke anya lee ya anya lee nwanne nwoke alele yes na ya ike wee ezigbo nwaanyị agwala lekwe ọ rịọrọ ya rịọ ya si ihe akwa ihe ekwesịrị ikwupụta na edenwere ya na onwekwala ihe condition ga-eme ya ekwupụta distant ka etiri ya nacha treatment na ọ ga-adị mma ọ ga-adị mma o were si egbotowaziri ụmụnne ka nkọta ya gwa wakpụkpọ ha na-agbagbọrị na ọ gwakwala ha ọgwa ha na ọ na-anọ n'ihu ya ka nne di ewu mmanya na a na-afụ ya gwa ya akụ ya ọnụ na kele wutere direct akala anya ọgbọgbọgba were mere ụtarị ya mma ọhịa o jikere gbe buru akpa bịakwa n'ụlọ ya ebe ya ebi bụ ifo barịkwa ya bụ ifo ya every time ọ na-akụ ya ihe ka ya wụ ụmụaka ka ya wụ maid ha ọ naghị ekwu okwu kwesịrị ikwu na ọ bịara iblem ya na nwanne nwaanyị bịara n'ụlọ ebe bịa kọọ ya ihe ọ na-agwa ya n'okwu ahụ mgbe ya nụrụ ya akọghị ọnụ di mana nwanne nwa nwaanyị na-akụ ya ọnụ nwa ịshọnụbe one day one ya seriously ka ọ nọrọ na limit ka ọ nọrọ na boundaries imehie no na ọzọ ọ dị oke ka ya nwa tekiwe dị ya kọrọ m ọnụ ihe gbasara m nwa mana ọ dịghị oke mgbe ya gwara nwanne ya so ọlụgodo dị first ka ọ fọzikwa ịmụ nwa na ọ na-elekwa eji anya onye na-akọ mmadụ ọnụ nwa elobedidi ma ọ fọzikwa ịmụ nwa na ogiri ka e kwuru ka ugbuo onwe na by the way ka ekwedo okwu ịmụ nwa ahụ na ochie n'aka ọkwa rizọt ya ọhụke egbotoro n'ime ụlọ di ya ka ọsị ya agaghị ewetara na the two places ha gara akwa ha gwara na ọ ga-atụọlifụ nwaanyị ime
na ihe eji sị ka ekwupe ya tụpetụ has now because gịnị before ya for ya nwe ikwupụta this thing n'obele n'olu na ha madam ya santi ya sị na ya chọọ another girl ọ ga-akpego kpochi nwanne ya nwoke na ya wawe fertile woman ka ya laga alụarịrị dị mụrụ nwa na mmadụ a ga-ekpuli ya isi nọkwa n'elu ya ọ ga-eme ya appreciate nwaanyị mba nọ na ọ ihe kwuru nwanne di ya jiri nnọọ nwayọ na ruo n'oche ka wụrụ ka onye awụrụ mmiri na ruo n'oche ka gwuo jụwa esi asị gị jụwa ha nwanne nwoke sị ihe nwunye nkọgọsị gị na ya gara n'ụlọ ọgwụ na akpọrọ infection ọwụghị infection ọwụghị ọrịa butere n'ahụ nwaanyị ọwụhụ na ya akpataghị ego ọwụhụ na emeghị ọfụma na ihe na ndagide nwoke anso na ya bịa tọ gwa ha sị ihe ya chọrọ ikwu akwa ekwuole ya gwa esa akụkọ na ele kọndishọn ejiri kwu ya na ọ ga-anọ ya na ọ ga-eprotect ya okebịa ya gohuru ụzọ ụmụnne kebịa ya ka esọrọ ya mgbe ọsọ ekuru akpa gohuru ụzọ bịa ga-afụbarịcha ya ọ dịghara ụmụnne ndị name of ha hụrụ onwe ha n'anya ihe alụbataziri ewe bịa eri shi na ahụ n'ọhịa ha alụbatara na ya alawala na ya na-alụgashi na ya kpụrụ ụmụnne na madam onye ọgụ na ya ka na-eripit onwe na ọ dị ihe ọ gaga na 43 ọlụbeda ụdị ma ofozikwa ịtụ ime so na ọ gaghị echebere onwe ya echiche gwakwana nwanne ya nwoke ochebere onwe ya echiche na ya agaghị afaili aka nga na ọ naga tritment mmiri na ọ naga tritment lekwe ọgwụ ọgbọgbọgbọ ṅụṅụ stil agakwa ihe bege na ebe ihe na-ereduzi ndị of ịgbagote na o nwere ike ugbe decide ịgbagotewezi bịa nwetazi onwe mgbe ya nwa na agatolizi ime na ihe ya dị na ya ma afọ ole ya dị ka ya gawa ugbu agaghị tụnwe ewu ojii mgbe chi na-ejibere ya alụcha na nwaanyị mba nọ na ọ weta ka eshikọrọ akpa ya buru ngwongwo la kemgbe Jenụwarị ahụ nwaanyị jiri visit ha ọkwara mgbe ya hapụrụ ụlọ di na ha akpụle ya the lady akpọwa ya gwawa ya si ya dị very very sorry na ihe o diri na ya ga-edili ya na so na ihe ashi nwanne ya nwoke n'aka ha kparịa ya na-agwa ya okwu ivunu mma ya onye ọbụla like na ọ bụ eziokwu ya oleghị onwe ya anya elu di ya hụ di ya lụ ya hụhụ di ya gaghara ịlụ mana ọwụhụ mgbe ihe ya chọrọ onye ọbụla n'ime ha chọrọ ka ọ dịrị nwanne ha na mma na ọ weta shiri eze n'ọnụ ha n'ọbara na ya dị sorry for ihe niile ya mere na ya amahụ na ọ shi nwanne ya nwoke n'aka na ya dị very very sorry na ya lọghachita ebe nwanne nwoke anawara treatment na ebe ọ dị awe na ya lọghachita ebiko na nwaanyị mba nọ na m judele mba ụwa na ọ bụrụ na ị ga-alaghachi na everyday ndị adị nwee n'anya mmiri na-akwa abalị na ihe agbaghị igbo laghachita bịa bikos emekparara m n'ụlọ ya ka na-eji ya ga-ewege ndị na kedu ọkpara na-ejicha ya oji si ngwa gaghị ele mma nwunye nọ mgbakpurukwe ya ọ ga-eji esi ngwa gwa nwa di esi agwa nwunye ọ gaghị eleta mma na oji ha ahụ ya nọrọ ya for some days na ọ ya nwa ka a ga-edi gị gawa ụmụnne m ọ bụ otu ọsọ mshibịa gbotoro ya ọnụ ọsọ wụrụ ṅụ na ị ga-agaghachi ka ọ hapụ ịwụ na ya nọ nga na-ewesiga time ya ma ndị ya na-emere time ya na-ewesịrị ha na ha emeghị ihe appreciate na nlekwata ha shi treat gị ka ya hapụ ịnọ nga na time nwaanyị na-enwe oge nwaanyị na-agala ha ya agala ha na o nwere ekwensụrụ arụ ala na o nwere ike ngogide ọgwụ mgbe echi ahụ ya aza yoku ya nwe ya nwere onwe ọ wụrụzie ya nwa wụ dị fọt na ndị mmegi ote na ọwụhụ fọt ya ọ gịnị ka ha ga-eme ma mechawụrụ asị na ya banye na ihe a menopause ya ga amụ ha nwa ihe a ga-eme ya aga akọchali ya na ọ dị ya mere chọrọ ya ji pụọ na ya anaghị alaghachi na ọ bụrụ na ị ga-alaghachi even nne di onye ihu onye azụ a na-akpụ a na-arịọ na ọhịa ya sị ka ya bịa gbotoro m ụmụnne ọ bara uru ịtụkwasị ya something ute m shiko ike ịtụkwasị ihe adị m were ihe mere onye ọzọ mụrụ akụ ọngọ ha nọ m n'ọnụ udo dịrị ọnụ enwekwa ihe unu ga-agwa ya unu gwa ya ọ ga-agụ kọmentị ọnụ ụmụnne m ahapụrụ m ọnụ kele enwere na ọhịa unu ga-agwa ya unu gwa nwanne ya nwaanyị na ori bidoro ya ma iwe ma gị na ọsọ ma time ya niile ma emeghị ya appreciate taa agaghị onye lụrụla di before na ọtọ shiri igbo na even ya chọrọ ịmụ nwa because ma ha na-ahala ihe akpụrụ n'isi na ya chọrọ onye nwoke ọbụla metụrụ aka na ya arụla ime m sị nne m ọrịa n'ụwa anwakwala nwa ugbu a ka ekwesịrị eji arụ ala ma agaghị na ihe na-aga apụtali n'ime ya na-ehọrị calm go down ụmụnne m ọ gịnị ka unu ga-agwa unu ga-agwa nwanne ya nwaanyị unu gwakwa ya ọngọ ha nọ m n'ọnụ udo dịrị ọnụ